Music on Globalist Records. They put on the beats. Subscribe to Sesimo TV. Oye malifo ya mutarebe Oye malechie Echebuke ibu Echebuke wenu Oye malivo ya mutane n'ụwa Oye malive ti ya munu Nabive na adu Agwalu mundi mmadụ Oye jine tia na isi Oye jine uwe monu Oye jine uwe menu ngala Ndebu nelu neru eru Enu wa neru eru Uwa neru neru n'ụwa Uwa neru neru onenuwa Yabiwe na kowa n'obodo Yabiwe na-ebi Uwa neru eru Uwa neru eru Uwa neru Uwa neru kọze Uwa neru eru Uwa neru eru Uwa neru Uwa neru kọze Weliki munjo nenuwa Maka na yo chubu Polise geluwa ka na yo Kode la manu Kechi mala ni manenuwa Nabive nebu agwale nuwa Boye jini uwe menonu Obu odi gina katata Ibo yodiro naka inamu ya mu Inati yo chiyo Imalive chi ya mu Abugo moyele mobu matata Abudeti nina Ije no atuale ya Nabive newu Abugo moyo silike tata Abudeti nina omalo ya ma Nemu nechi ebuke Yeti di mele noa Oye malivo ya mutane noa Oye malivo ya muo Madeji nuwe mono Nemu nechi ebuke iwu Oye mazilechi nuwandua Wadibe malechi kanduogi Wadibe malechi Pasto imalechi onenoa Imalechi nine Oye jini uwe mebuga Oye jini uwe naisi mubule Nabive nebu Yechi dime volumwa nazi Nabive kona kuwa Nabive nebu Ayi Music on Globalist Records.
n'ebezi ebe ahụ otu abụkụwasị atụnyalị onwelu ndị a na-enyekwu oyi emesi ebe n'ebezi enye ndị n'ụwa nne m n'ụwa na-eru ya eli nne m na-eru n'eru onwelu ndị a na-achị ọchị na be menwuru ibe ndị n'ụwa emesie tata ndị agwụ gaziri bụrụ ndị menwuli ibe ahụ osisi atụrụ anya ọnịda ọ na-adarọzi chacha onye ahụ asị ka ọ nwụọ n'ụwa ama m na ọ nwụrọzi ahụ onye si ya ka ọ daa nne n'ụwa nne m na ọ darọzi ma chacha nne m na-enu na-eru ya li onye ji n'ibu wee melụ m ọnụ onye ji n'ibu nwanya isi ya bụ ibe na-egwu onwelu ndị nọ n'ubi ndị na-alụ ọlụ aka ndị na-alụ ọlụ ugbo ma mara ibe ba ya eme mana ụmụtata na ụbọchị bụ oligobe ma tinye ọbalịba ahụ ma mebe ọgabalịba ndị n'ụwa ma ndị na-ebu n'ụwa na-eru eli nne m na-eru eli onwere akọntọlụ ka nkọlụ ibe meleme onwere ọgwụmụ nwoke n'ụwa mụ na ya na-abụ na-eme n'ọbụma ọ ga-ebe na-etonite n'ụwa ibe na-esili ike dị n'ụwa ibe na-esili ike ọmara ibe onye eme ọmara ibe onye eme dị n'ụwa nwoke atagide ga abụbụ n'ụwa ọmara ibe onye emelenu ọganiru dịka ọnyaka njọ ọganazụ dịka ọnyaka njọ ọma n'ụwa na-eru oli nne m n'ụwa na-eru eli anyị anụ mụtata ngwaba unu onye na-enwere ụlọ kwubezie ya mesili lụọ esteti ya mesili lụọ warehouse ya mesili nwee kọmpani kwuo kọmpani ọrọchi melie nne m na-echi na-eru eru nne m n'ụwa na-eru eli ụwa na-erukọze ụwa na-erukọze ụwa na-erukọze enu ụwa na-erukọze ụwa na-erukọze enu ụwa na-erukọze ụwa na-eru eru ụwa na-eru eru ụwa na-eru ụwa na-erukọze ụwa na-eru eru ụwa na-eru eru ụwa na-eru ụwa na-erukọze ụwa na-eru eru ụwa na-eru eru ụwa na-eru ụwa na-erukọze onwelu ndị amụlụ na kampụ ndị na-ara ụdị obodo tata ndị na-enweru ụlọ n'obodo aka ya zi olili dị n'ụwa wee ya ejere olili macha ncha maka na walụrụ ụlọ n'obodo ọ na-ewute ebe nne n'ụwa ebe sie tata ma nwezie ụlọ ọ bụrụ ọsọ na ma nwere ụlọ obodo lụsiri ụlọ n'obodo n'ugbo na-ata nshi nne m n'elu na-eru n'elu ụwa na-erukọze nne m n'elu na-eru oli ayi nne m n'elu na-eru eru ụwa na-erukọze onye ji n'iwu ụwa nyalimisi onye ji n'iwu ụwa ma ọnụ ayi nne m n'elu na-eru n'aka ndị Igbo bụ ndị mmadụ ọ bụ na ọ dị gị n'aka tata na-egweli nwanne gị aka ọ bụ na ọ dị gị n'aka tata anyị n'elu na-ezi oyi gị aka na-abụ ibe na-egwu ya bụ mgbọsọ ya danarị gị ọ danarị gị ka nwanne gị nye gị ọ danarị gị ka nwanne gị tụtụa gị nya na-abụ ibe na-egwu anyị aka nne m ọgụ na
nọlụ na pozishọn eji na-emegbu mmadụ ibe gị chacha ọ bụ na ime nwere iwe eji na-emegbu mmadụ ibe gị n'ike alịlị ya maka na echi dị mee onye nwere iwe chi ya abụọ obodo na ndụ chacha wee na-eme mpụ na-eme alụ na-emekọ na bamie kezozie na ịnwụrụ n'ihe imeteli n'ụwa ụmụ gị atawa ahụ anya otu abụ ka o si dị anyị okike gị tinye egwu uche ọmọdọgwu gị tinye egwu uche omire nna tinye egwu uche imesie ya le n'ụwa wee nava ụmụ gị nawa ya nọ n'ahụhụ ụmụ gị anọzi n'ahụhụ ndị bụ na-anọrụ n'ahụ otu abụ ka o si dị anyị amụma egwu ndị Igbo agụ njọ ọbịa mụ n'uche na egwu mama mụ na mụ na-egwu ka na-ejere ebe nne mụ na-egwu ka na-esoro ebe mụ na mamazi iwe mmemme ayọlụba egwu nwe egwu ka mbili enu egwu na mụ na-azị iwe megwene m bụ mmọnwụ ayọlụmụchi mụ iwe mene mmọnwụ iwe mele mmọnwụ oyi nnawu egwu ka na-abịara ebe nnawu egwu togote egwu nne mụ na-egwu etogoeto egwu ekolugo nne mụ na-egwu mmụmmiri ọrụ ọchị na-eme nne mụ n'ọchị na-enye mmiri nne mụ n'ọchị na-ebelenu chi na-enye mmiri chi na-enye mmiri lenu amalise onye ji luwe mọnụ Echidime akpọlụ nwa n'azụ Echidime kpọlụ nwa n'azụ Echidime onye maligo ya mụta akpọlụ nwa n'azụ onye maligo ya mụta Echidime onye maligo ti ya bụo nwa n'azụ Echidime kpọlụ nwa n'azụ Echidime Echiebuke akpọlụ nwa n'azụ ekele dịrị Chukwu Zenith Midas ọlụ ụmụaka ndị Aba n'Imo steeti ebe abụkosi wee bịa ụwa ebe abụkosi wee bịa oke nwa n'ọlụ ọlụ ụmụaka ndị Aba local government of Imo steeti ebe abụkosi wee bịa ekele dịrị Chukwu Zenith Midas nwoke agbago mbọ ọfụma nwoke anago Russia kedu ife oji na Russia kọdị mma ka oji na Russia nasianụ Russia naba Ukraine ọnọgo na Ukraine ọnọgogwu na Holland ọnọgogwu na Holland kọdị mma ka na-eme ntị ego ka na-achụnụ ego ka na-achụ ọnene ụwa na nwoke adịrọ ka ibi ya mama mụ nọ na-agwụ na-agba ya ka ekene dịrị Chukwu Zenith Midas onye ọma ji wee mee travel wee na-achọ ka ọ ga-esi dịrị ya na mma mana Olise kelu wee gozigo ya onye ga-ekene dịrị Chukwu Zenith Midas onye ọma Winston nwa mama otiegwu ya mmịata na mụ keneli otiegwu ya na mgbe bidogo amụma egwu Glova na mụ keneli na mgbe ekeneyi idebedebe ka ịnọdụ mma idebedebe ka ịnọdụ mma onye ọma egwu m ekeneyi Music on Publish Records.
ya bụ egwu ọma mụọ ka ndị ekene ezi oyi mụọ edochi ma nna zụọ edochi ma nwa nna zụọ edochi ma nwa nna zụọ ya bụ mmili ego ya bụ mmili ego mmili ego mmili ego ada abụọ mmili ego ada abụọ abụọ ka ọ na-abịa ka ọ na-ana ka ọ na-abịa gwuo n'ụwa mmili ego adị abụ jaja edochie ma nna zụọ eze ọmọgọ na-alụ mụ keneli na mgbe ekeneghị eze ọmọgọ onye na-eme ọgọ ya dị ogologo ndụ onye na-eme ọgọ ga-abịa ụwa ọzọ mmili ego mekeneghị mmili ego odogwu na leshi abili ori odogwu na leshi awebili gwazie m iwe o ji wee nabazi eshia ka ọ dị mma ka o ji naba eshia olusie na eshia ọ dịrị ya na mma nwoke wee bata Naijiria nenu olie na abụ ọtalata n'onye tala bụbụ ya elili onye tala bụbụ ya elilibe edochie mma nwanna zụọ aka na-eme ọgọ daalụ aka na-eme ọgọ mebekwa ọgọ n'onye na-eme ọgọ a na-akwụrụ ọta onye na-eme ọgọ a na-akwara ọta ya bụ ibe na-egwu anyị givers never lie edochie ma nna zụọ ọ bụ mụ gwara aka ebe ọ bụ ka o si eje ọ ga-ala nwere obi salịsalị edochie ọ ga-ala nwere obi salịsalị na mgbe ekeneghị nwachibụlegwu n'ikolobịa onye bulegwu ebugo onye bulegwu ebugo mama mụrụ egwu na-akpatụrụ ebe Igwebike Chaloko ngwọ ya bụ Pastor Blessed ezi ya ka mmụọ Alert Pastor bịali mmadụ ke na-egwu idebedebe ki n'ọdụ mma ịnaba ki n'ọdụ mma Blessed nwachukwutu elugo mmelie nwachietelu mmanụ ode n'ụwa idebedebe ki n'ọdụ mma ọrụ eti na-eme gwazie m onye mere ihe nne n'ụwa nne m n'otu na-ebele n'ugbulie isikwelugolo etu n'ugwu Igwebike Chaloko ngwọ Igwebike chukwu gozie yi idebedebe na ị ga-abụnụ mma ịnaba ki n'ọdụ amụma egwu ndị Igbo na-ekwuru ebe oti egwu ọnya mmịata egwu m ka ndị wee bịa ọbịa m n'uche m na-egwu ọnụ amala nnabu egwu amala bụ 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 egwu mwoyi amala bụ egwu amala bụ egwu ego amala segise onye dị n'uwe mmanụ echidime mekpọlụ nwa n'azụ onye gbaligo ya mụtaba
on the beat. Kanji benu na nza mmụọ ogbe kanji oke na obele nwa nọ n'ụlọ iwe Chinedu compound onye nza mmụọ ogbe Chinedu compound edu mgbasi ike gị na-azala uchi gị n'ala Chinedu mgbasi ike na-abọkasị akasị mgbasi ike na-aka mma anyị okike Chinedu na Kenya edu compound amụmegwu na mmekeneyi amụmegwu na okeneyi ijebedebe na ihe abụnụ mma ịnaba na ihe abụnụ mma okike Chinedu anyị okike Chinedu nne m n'ochi ga na-edu gị edu nne m n'ochi ya na-edu gị edu onenu okike Chinedu egwu aka lọ ya bụ ihe nọ na-eti eti m n'ute ọbịa m n'ute na-egwu ọrụ nna egwu ọrụ nna egwu abụrụ adala egwu n'aka iti gwo ya mịata ayi nne m na-egwu na-akpọtụrụ ebe nne m na-egwu ka nne ya nne m na-egwu nne ya ayi ijele mụ na-egwu na-emere ebe mụ na-egwu na-emere ebe nu ka ji oke na-ezi oyi m nụọ ezi oyi aka m onye gwere Augustine eze onye obodo daalụ eze onye obodo daalụ oyi odogwu na Sri Lanka eze onye obodo dugwu kelele m Emmanuel Nwodili ayi Emmanuel Nwodili amali nwoke ma n'obi onye ramogbe bụ mmanwụ onye ramogbe na-alụ onye ramogbe mekedeyi amali nwoke si ama n'obi na-emegwu na-egwuru ebe ewu tie Uwoma Brothers Club ebu tie mmanụ amali nwoke si ama n'obi eze mmọgọ na alụmụ onye malibe ti ya mụta eti dị mme ka ndị kedenu Ikechukwu money man Ike money man nwamụchidogwe nọrọ m nwatitu elu ugwu mmeli otu n'ugwu nwatietu elu ugwu mmeli Ike ewu money man kelelu m Victor nwanne latest Victor gwa nwakasị nwanne Obido ndị ọrịa ma ogbe dalụ amaokenele ndị ọrịa ma ogbe dalụ emekenunu ndị ọrịa ma ogbe dalụ nne na mekenunu nenu waino eti dị mewalụ nwa n'azụ ayi onye maliwe ya mụta onye maliwe ya mụ ajụjụ na-ajụ mmụ omive nna na-echeta egwu echi omive nna lote echi ayi omive nna na-elote echi nemu na-echi ebuke bara mụ na-egwu na-ederebe ịgba mụ na-egwu si ederebe iyi ịgba mụ na-egwu na-ederebe mụ na-egwu na-eme ịgba mụ na-egwu na-ederebe mụ na-egwu na-eme ịgba mụ na-egwu na-emerebe mụ na-egwu na-eme ịgba mụ na-egwu na-ederebe mụ na-egwu na-eme ịgba mụ na-egwu na-emerebe mụ na-egwu na-eme ịgba mụ na-egwu na-ederebe mụ na-egwu na-eme ịgba
akpaka Emmanuel magnet money nwanne m onye mụ lọta bụ bịa anyị egwu ekede gị Emmanuel idebedebe gị nọdụ mma ịnaba naba gị nọdụ mma Emmanuel ịnaba gị nọdụ mma n'enu ụwa nwanne m ndị Igbo anyị nwanne m ndị Igbo jobe n'ọtụ nwanne ibeko nwanne m ibeko bụ anyị ebe anyị mụ na-egwu sozederebe nne m na-egwu na-egwurebe anyị gaje kenenu Eskimo onye kebe na dị Okonkwo onye kebe na dị Nwokonkwo ke Eskimo onye masị Eskimo Igbo wolu m eze chi nnụa Eskimo Igbo wolu m eze chi na-ahụ odogwu na lindi ya bi n'obi odogwu na lindi ya bi n'obi ka ọ dị mma ka na-eme anyị kenere m ezi nwaanyị gị nụ Queen si Eskimo Queen Eskimo mekenu ogolima lobi dị lọlọ Eskimo na mekenu ọ bụ na ịchọ ka itinye egwu gị n'ọkụ itinye ibi na-eme n'ọkụ chọbaka na Eskimo chọbanụ Eskimo TV nke dị na YouTube ebe a na-awụ egwu dị mma n'ụwa ebe a na-akpọ na egwu dị mma na-abụ iwe na-egwu amụma egwu ndụ gbagbuwa Winston nwa mama onye mmeta na mụ na egwu ka na-egara ebe ndebe debe n'ọbụ nnebe n'ọbụ egwu onye gị n'uwe mmanụ echidime kpọlụ nwa na-abụ echidime onye malibe ya mụtarebe onye malibie Febu on the beats. Chukwu Olise ekele ụwa anyị oge ọnwa kalele mụ n'ụwa ọnwa kalele mụ n'ụwa ya bịa n'alụ ayiye ọnwa belu mmadụ n'elu ụwa ọ dịka n'ụwa agụgụ ya ka mụ na-egwu oyi ọnwa kalele mmadụ ya bịa n'alịa maka ọnwa kalele mmadụ bụ ọnwụ ọnwa kalele mmadụ n'ọgwụ ọnwụ na-egwu oyi ọnwa kalele mmadụ ya bịa n'alịa ịna wachimeleze ebidogo wachigbelu okpu eze wachitụelu ụgbọ mmiri arọ dịkorio Twista wa mama obele nwa no na-egwuru ọnụ ya sekwa ya junior na weze bụ na awọ ọnwa kalele mụ n'ụwa ga n'alụ egwu ka na-etili ji mụ nụ egwu ka mụ na-etili Olise egwu n'ụbọ natalichi egwu ka mụ na-etinye mana ụbọ natalichi abụrụ ọgwụ ọnwa kalụlụ mụ n'ụwa ga n'alụ ife mmalụ nye mmalụ mụ nke na mmarụ n'ụwa asị m na mana m oyi obele nwa nwere obi na-agwa egwu
obele nwa nwere obi ya na-etiri okwu oyi Twista nwa mama ezebu na egwuru ọnụ ha ọ bụ nwa kalele mụ n'ụwa bịa n'alụ m ayiye mama mmeta gazi edenu metụ obodo eze ebe ọ bụ gazi edenu nwachitelu omeli nọ n'egwuru ọnụ ya nwa kalele mụ n'ụwa bịa n'alụ m nwanne m nwachimeleze odugwu nwachimeleze ojubeze dola mmanụ odugwu nwa onye bụla egwu ebugo dola n'obu Chinemeze onye Chimeleze ya ga-echi dola eze omeọgọdọ alụ ọrụ omena 50 nwachimeleze na-emu n'egwu ndị asịrị ntị n'ọdịnihu nọ nya gasị n'ugonu olu ihe egwu ya dị mma rapụ ndị asịrị na ndị asịrị ya kiri adịla mma obele nwa nwere obi eze na-eliki ya nwa nwere n'aka akụkọ onye bụla egwu ebugo dola mmanụ odogwu nwa onye bụ Chichidogwe wezigbo afa gị mmeta gị zejenu dola mmanụ odogwu nwa nwere obi na-emu odogwu nwa nwere obi na-emu egwu ka mụ na-eti ya ka mụ na-etili chi m oyi ayiye mama dola na-egwu bịara obi gị dola mmanụ na ọgwa gị si nwoke na-ezi oyi gị nụ ya bụ Nnamdi expensive boy odogwu n'ala ndị agbasi ike odogwu nwere obi ịlụli ndị agbasi ike ebe ahụ ike nwere obi na-emu n'ego oyi n'elu gị Christian ya bụ a na-eli akwa odogwu n'India Nwachimeleze obuleze Nwachimeleze n'India Nwachidelu ugo mmeli dola mmanụ odogwu ọgwa gị si m kene Sunday nwụra ezi ọya aka gị ya bụ nwanne ụmụ ejima Sunday bigo dugwu nwa egwumekene gị Sunday elusi ekenelu ụmụ machanko authority nwanne m agwa eze nwa mama ya bụ nwanne sweet odogwu na luke ya bili uzie baba ọdịle ya na mma sweet odogwu nwa o sweet nwa mama ọba na ke ya na-emu n'egwu Nwachimeleze ebidogo Nwachichelu ugo mmiri oyi kenkene nwanne m ya bụ onye chọ na mụnwa mezi egwu ọba odogwu onye ụmụ ọba nna m dike nwere obi
na mu igwe ego na Kenya odogwu nwa o dike nwere obi na-emu n'egwu igwe ego na Kenya ịna-alụke ya gbasi ikenu dike nwere obi na-emu n'egwu igwe ego na Kenya odogwu nwa o ịtụ onye igwe ego na Kenya na-abụ afeje eme mmanwụ mgbe ịgbolia Kenya chilis ọbụla afeje eme ọgọ odogwu nwa ụwa ọ bụrụ na ịkpọzi ya golden boy na-abụ afeje eli oke olili dike nwere obi na-emuwe iluseke n'elu moli akụ gị nụ ya bụ anụ nwandiko ogolimala obi dị ọnụ iluseke n'elu mụ ya bụ injinia nwọra dike nwere obi na-emu n'egwu dike nwere obi na-emu n'egwu oyi injinia nwọra nwanne m ịna-alụke ya gbasi ikebe ahụ dike nwere obi odogwu onye ụmụ ọba na dike nwere obi anụ m n'egwu mgbe dike nwere obi na twista nwa mama nọ n'ọgba egwu Subscribe to Sesame TV. igwe ego na Kenya iluseke n'elu m azụbụike ọkada mmanụ odogwu nwa Kenya ke na alụbili rụzi ebe ahụ gbazika ọnwụnwa ọkada mmanụ ajụjụ ka mụ na ajụ n'oge ọkada nwanne mmadụ asị m bụ onye ya ka nna jụ yi oyi nwanne m bụ iyi na-emu n'egwu ayiye ma igwe ego na Kenya ka ọ dị oge ọzọ na-emezie na anyị ga-abụ n'ụwa ebighị ibiko gbada anya na-agbarịgo mụ na mmanwụ odogwu nwere obi mmeli mmalụ gasawo ya arụ odogwu nwere obi anyị nọ n'ọgba egwu odogwu nwere obi ibe onye na-eme ka eji egwu ya ọgwụ ebighị ka ọ dị oge ọzọ ayiye mama ka njebeze nọ n'India ajụrụ m ka mgbalụ India ka nje nata edonye mụjọ galụ n'India ya bụ ichie agwa ọlụ igwe ndị ọbịa nke izizi igwe ndị ọbịa n'India odogwu nwa o ichie agwa ọlụ ife na-eme ka eji egwu ọgwụ adịgwu mmadụ na nkịtị ife onye na-eme ka egwu eji agwụ ya ichie nwanne m kedu nwa ga-eji ike agwa ọlụ na bụ injinia odogwu na-alụ Malaysia agbasi ike Malaysia gị na-alụ bili ebe ahụ adịleghị na mma Achimeleze na-alụ ọlụ Achimeleze na-alụ ọlụ kedu maka honorable ya bụ honorable Chibuko Enigwe nwa agwa ọlụ dike nwere obi na-eme honorable ọtịlị mma ga-achị ọzọ Enigwe ọtịlị mma ga-achị ọzọ
enigwe ọchịlị mma gachi ọzọ enigwe ọchịlị mma gachi ọzọ igwe ndị ọbịa wan igwe ndị ọbịa nke izizi n'India biko kenelu ụmụ nwanne gị oyi nakwa onye chọọ na nwa agwa ọrụ ya bụ John Property nwachimeleze nwachituelu ugo mmeli oyi nwachimeleze onye obodo eze n'elu n'egwu Krista wa mama n'ọbịa n'obi goro nwachimeleze n'elu n'egwu John Property odogwu nwanụ onye bụ ụlọ egwu ebugo ihe mama kedu maka onye ka ọ ka afọ akụnne nke izizi ịbụ akụnne ndị odogwu dike nwere obi n'elu n'egwu kedu maka ichi oke ka bụ nwanne ike chukwu na bụ kenu aigodogwu odogwu n'ala obodo oyibo n'egwu ahụ gbasiga kenu aiki obele nwa nwere obi n'elu nwachimeleze n'elu n'egwu nwachimeleze n'elu n'egwu iluze kenelu mụnụ ejeki nwezeme n'odogwu ejikọzemene nabụ nweze subjects dike nwere obi ebigi diko na-emu n'egwu nwachimeleze na-emu n'egwu ebigi diko na-emu n'egwu oyi ichiesi m oke na ụmụ na n'ugbo nwachimeleze igwe ndị ọbịa nwachimeleze na-emu n'egwu oyi ilusi kenelu mụ onye chọna m ọka aka authentic man biko dalụ ọrụ nwachitelu ugo mmiri na-emuwe nwachimeleze obele nwa nwere obi ekene gị n'egwu nwachimeleze n'ọbụ mụ nọ n'ogbo egwu m nwe igwe n'ọbịa ga ndị ọgọ ọzọ nụ na-emezie na anyị ga n'ọlịnụ ọnwụnwa kalụlụ mmadụ ya ga n'alịa Chukwu Olise biko n'ugbo Olise bi n'igwe ka anyị na-ayọ nụ ọnwụnwa kalụlụ mụ n'ụwa ya n'alụ ọnwụnwa kalụlụ mụ n'ụwa ya bịa n'alụ ndị benu n'India elusi oke nọ ya ka nke na-eji ugwu ma odogwu nwa nwere obi yọntogo odogwu nwa nọ n'India lusi ebe ahụ gbasi ike ọbụma odogwu n'ala India bili lusi ebe ahụ gbasi ike nọ India kina n'obili lusi ebe ahụ gbasi ike odogwu nwachimeleze n'okorobịa odogwu dike nwere obi na-emu n'egwu mmadụ ka eji eje mgba odogwu nwere obi na-emu n'egwu oji mmadụ onye bụ n'oji ibe niile odogwu nwere obi na-emu n'egwu dike nwere obi ke n'elu mezi ahụ gị na bụ Chibike Fred obele nwa nwere obi na-emu n'egwu egwu nwa Young David alụ ọrụ mmeta na mụkizi ejenu ọnwụnwa kalịlị gị n'ụwa ga n'alụ gị ọnwụnwa kalịlị gị n'ụwa ga n'alụ gị ka njizenu na Kenya lụsienu nke n'ụlọ ji ike dị Igbo ya bụ ugbo
nweze odogwu enwere meze jigize ejenu ụmụ emu gize eje ịna-alụke ya gbasigewa kenelu mebuga nọrụka aka ya bụ 40 bilion onye mmetụ obodo eze na-alụ ọrụ kedu maka Chukwu na-edu obu ugo ya bụ consider money nwanne 40 bilion odogwu nwa ndị mmetụ obodo eze na-alụ ọrụ n'ọbụ mụ nọ n'ogbe egwu ọnwụnwa kalelu na-abịakwanara unu kedu maka uderike Sunday na-abụ Sunday ilu egwu na-abụ yoyo big odogwu onye obodo ede ụmụ eme na amụka ise eje odogwu n'elu Kenya lusi ebe ahụ gbasike Machimeleze na-emu n'egwu ka ndị bụ Onitsha do ya bụ Onitsha ado n'Unugwu na ndịda anya ka nke n'ezi enwuo na-abụ Chief Obi ajụrụ oke obi ya bụ Obi eze ọba olosi enyi onye obodo ọgbọlọ olosi enyi ọfụ onye Onitsha jasọlụ mmanya ezi ọdalụ ọfụ onye Onitsha jasọlụ mmanya kwa mmadụ ka eji eje mba olosi enyi onye obodo onye Onitsha do Machimeleze na-emu n'egwu ayiye mama ọnwụnwa kalele gị n'ụwa bịa n'ala ka ndị benu n'Enugu nlụsi eke n'ike Chukwu nwale ọ bụ onye ogologo gọọmenti n'Enugu steeti Ike All Stars Automobile Engineering ya bụ negeti nke na-achụla aka odogwu nwa nwere obi Ike odogwu nwa nwere obi injinia na-alụ ọrụ ọnwụnwa kelele gị n'ụwa bịa n'ala gị injinia Chukwuma Yokogi odogwu nwere obi n'India dike nwere obi Wachitolu ugo mmeli India gị na-alụjụwa aka iri dike nwere obi ọya adịla ihe na mma dike nwere obi ọnwụnwa kalele gị n'ụwa bịa n'ala gị dike nwere obi ị ga-emeli ọnwụnwe n'ụgọ nnukwu oyi iko na-alụ ọrụ odogwu Machimeleze na-emu n'egwu ka njebe nụ Gabonu lụsie na Gabonu kene nwanne m maka na ọgọ mmadụ bụ chie ya bụ Paul Ogolo ka na-alụ ọgụ Gabonu ka ị na-achụ aka ya ka na-alụ ọgụ odogwu nwa na Gabonu ezi ọgọ bụ chi ọhịa Paul Ogolo nwanne Elias Ogolo na mmụọ ebe ọ bụ gozi dị ndụ Machimeleze na-emu ilusike n'elu mọ n'owu amechie n'owu n'owu odogwu nwa Machimeleze ya bụ Papa Chikanso ya na-achị ndụ ya na-achị ịdị ndụ onwe ha odogwu were obi na-emu n'egwu Machimeleze n'Ikolo n'obu mụ nọ n'ogbe egwu nwa ọnwụnwa kalele gị n'ụwa bịa n'ala ọnwụnwa kalele mmadụ bịa n'ala ya Chukwu Olise obi Ikoluwo Olise bi n'igwe ka anyị na-ayọnụ ọnwụnwa kalele mụ n'ụwa bịa n'ala ọnwụnwa kalele mụ n'ụwa ya bịa n'ala
ichie bilite odogwu ichie nze egwu dike wele obi obele nwa wele obi na-emu n'egwu dike wele obi na-emu n'egwu ọmụọgọ mgbe ọ dị mkpa odogwu wele obi nwanne nụ ebighị mmalụ nwanne gị nugo akịnyelu bọọlụ na ji ya nweghị oge obodo oyibo gị na-alichie lụsi ebe ahụ wee gbasi ka ọmụma machimeleze agbasi gị kenu gị bụ nwanne bụ n'ihu ya bụ nwanne mesi esi ya odogwu nwa ya na aiki nwanne ya irụbọlọ ọgwụ alụrụ ọmaba aiki dike ọ na-emu n'egwu ebili dike ọ na-emu ọnwụnwa kalele gị n'ụwa bịa n'ala gị ka nkenezi nwanne m na bụ ekene Kristi obodogwu nwa onye mmetọ obodo eze na-emu n'egwu amụma ka m kpọrọ gị n'ụgọ ekene Kristi obodogwu nwa n'alụ onwere ife nna agwaghị ege na-asịlị ndị ilo ha na onye ilo ya egwu ya dị ya mma ajụjụ ka nna ajụ gị amụma onye amụma na-adịle na biya nwachimeleze na-emu n'egwu ilusi kenelu mụdoji ya bụ dojabe bodogwu nwanne ya bụ dojabe bodogwu nwanne ape igwe ozi igbo ndụ ojimila gwa ya dịko na-emu ojimila gwa ya dịko na-emu n'egwu nwachimeleze na ọgba egwu nwachimeleze bidogo bịa erie nwanne m onye mmetọ obodo eze na-emu n'egwu mmeta na mụnne gị izejenu obodo oyibo kinalụ gbasi ike elusike n'elu mezi ọhịa gị nụ ya bụ onye ga stonu ọhụte nwe otu odogwu nwanuo wachimeleze na nwa kenelu ka ndị be n'obodo oyibo nụ nlusi kene Friday eze olisa onye mmekọ obodo eze na-emu obodo oyibo gị na alụbili lusi ebe awa adịleghị na mma dike nwere obi na-emu n'egwu eze olisa nwanne m ege na ndị ilo ntị ege na ndị asịlị ntị maka onye ilo ya egwu ibe dị ya mma mana onye chimeleze ga-abụ eze onye ilo ya egwu ibe dị ya mma mana onye chimeleze ga-eji eze hụ ka nkene nwanne m na nwanne m adabụrụ ya nụ kedu onye mụ na-egwu maka ya nụ abụ Friday n'ezunọ odogwu nwa na n'obodo oyibo rụzi ebe ahụ gbasi ikenu odogwu ego n'India erighị nwanne m go kopoza nwa mama dike nwere obi na-emu n'egwu ilusike n'elu mezi ọhịa gị nụ ya bụ na ozudo gara emeka ọgwụgwụ ha nneta na mụgozi ejenu eke eji singapụ Victor obele nwa nwere obi na-emu n'egwu kedu maka ezi ohi gị n'obugo ọba dị egwu mmanụ ọtọ bụ n'India umeze na mụnye gizi ejenu ndị nwere obi na-emu n'egwu
investment nemu wati meleze wati twelu go melio baba Amanda ebigi biko pia wa mazo neme wata ke meli yenu no biga de yama chiga Amanda woyo bodeze ebigi biko nemu negu wati meleze nemu negu Tiletimu ebelu ndoimu na munemu na bugo mwakalele ba yara bana lewa mago mwakalu manu wangu mwakalele madu obo munemu aye mama eguma jeba Gabia State obo madu kentolu jeba o wisdom beloved Moses odogu mawelo binemu pastor giwu abu odogu wati meleze neke rolweke neke gidi bulu pastor odogu ma obele mawelo binemu igane jena bata wanemu State nemu odogu ma ebigi ni na-egwu elu n'egwu onye nyelu bọọlụ ugwu onye bụ gabọọlụ ga-enye ogwu ayi mama kenke na nwanne m odogu n'elu ndị abilobi ya bụ Chinonso Agbata aka Dọmba Kenya kino alotuba kagio Lusheba wo basika bao Mombasa Kenya kina chula kagi Oye meto bodeze nemu Ebuka muneti Omu wakalele gina banale Omu wakalele gina banale Wachi meleze nikolo lehu Chinaka na wa Bosco dike welo bi nemu nemu omu wakalolo gina banale omu wakalolo gina banaloge ilu sekenelu mawara wannem yawa waro yetiti wannembe oburo jesi na gba wannem no bu sister no bu nyana mwana bewu mgbe na ora ndị etiti welu bidiko enwati meleze na man orugo n'egwu egwu ka mụ na-agụ neke mụ na-agụ luchimu ọwụwa kalulu bọọlụ chukwu oge mụ na-abịa n'alụmụ ọwụwa kalili mmadụ ya-abịa n'alịa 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 Sentina big I know one egwu when I saw Wakale Madu Yabanalia maka na Wakale Madu bo oh dear Music on Globalist Records. Debut on the beats. Subscribe to Faithful TV. Ayeye, namo borai no namo. Anamo banyi na no namo. Ayeye, mo borai no namo. Ayeye, anamo nina na jole jomo. Ayeye, namo borai no namo. Ayeye, anamo nina na no namo. Ayeye, mo borai no namo. Ayeye, oye Jesu sinyame yokwe. Ayeye, namo borai no namo. Ayeye, anamo nina na jole jomo. Ayeye, namo borai no namo. Anamu nina na buso mongu ayeye anamu nina na buso mongu ayeye anamu nina na mweliba ayeye anamu nina na mweliba ayeye
anamụ niile na anyị nwere ibe anamụ niile bụ asọ n'ugbo anamụ niile na anyị so na-ejege nje ya mma obodo anyị onye bute ne nkewa na anamụ niile bụ onye bute ne nkewa na anamụ niile na bụ nwanne ozu nya na-awụ ozu arụo nwanne ozu nya na nwanne ozu nya na-asụ ozu arụ n'ụwa anamụ niile na anyị bụ nwanne anamụ niile na anyị na-eme nwanne eme a na-egbu onye a na-amụ egbu mba akaka a na-adọ onye a na-amụ na ntị mma obodo anyị na-eme ịbụla onye anamụ mma obodo anyị tetekwa ịgba ada o mma obodo anyị ebe niile ị nọ ọbụla onye anamụ mma obodo anyị biko chetekwa ịgba ada eme obodo anyị na anyị na-eme mmọnwụ mụ na mmadụ kwabanụ na-egwu oyi mma obodo anyị nọ n'ịjọ mmọnwụ anamụ niile na anya agaghị egwu mma obodo anyị nọ na mmọnwụ onye gburu nwanne ya ọ bụrụ odogwu onye gburu nwanne ya bụrụ odogwu o gburu nwanne ya ọ bụrụ odogwu onye gburu nwanne ya bụrụ odogwu ya gbuo nne m okoko ine n'ọbụ egwuregwu onwe ya nne m ọ dị m nke nnaboli nwa ngwụ na ngwụ egwu ọ dị m nke nnaboli nwa ngwụ na ngwụ olile agwụ na agwụ oke na abịa nne m okoko ya gbuo ibe mara egwuregwu ogwe ọ na-ata igwe maka na mmụọ tawa igwe nne m na-ekwu n'ọnụ ọkpọ egwe mmụọ tawa igwe ine na-ekwu n'ọnụ ọkpọ mụ bulie maka na agbara aka ekwu mmanwụ agba aka ekwu mmanwụ agba aka nọ na mmanwụ n'ebe anyị ine nọba egwu agbago mmanwụ egwu nne m onye na mere buru na mba ine akụkọ na-adọ na ya na mụ na ntị ndebe anyị ada egbu ya na mụ egbu ndebe anyị maka na onye chọrọkwa ogbu onwe eze ndebe anyị na onye egbu onwe ya onye chọrọkwa ogbu onye aka dị ọcha ndebe anyị ogbu onwe nne m orozi ọjọọ ya na obodo n'ugwu anụ egwu ọ dị m ugo lili na agwụ na agwụ ndebe anyị egwu ọ dị m ugo lili nwa agwụ na agwụ nne agba dịka onye bịara ya tụzikwa nzu egwu anyị na-agba dịka oge bịa ngwa ngwa anyị na-agba dịka oge gbagote n'ebe nọ ga-eto nzu egwu anyị na-agba dịka oge bịa ngwa ngwa ngwu ọnụ m na-egwu ndebe anyị dịka atọrọ m nke nnebe egwu ga mba egwu ga mba ka nwoke na-ege egwu ka nwaanyị na-egwu egwu anyị na-agba dịka onye nchere n'ụwa otite ntite akwa aka egwu akwa aka na ya ga ntị agwọ aka na ya ga ntị onu ogene m nọ na-ebecha ebecha ogene ebidogo egwu okeligwe na ọ bụ nya na-ekwu ọnụ ka ngwa egwu ka ngwa egwu nwoke na ụgbọ dịka oge bịa ngwa ngwa ihe ogwu na mgbe dịka oge bịa ngwa ngwa agbanagbo n'ezi dịka onu bịa ngwa ngwa ọmụmụ egwu ezumezu igwe dịka onu bịa ngwa ngwa oke iwe oke okpuru ọka nwele dịka unu bịa ngwa ngwa ka m gbuo egwu iteji mgbe m dịka unu bịa ngwa ngwa ka m gbuo na-azị nne m egwu na-ekwu okwu ine mmiribe egwu bọọlụ egwu ego nleba ezi iyi na-anụzikwa olu egwu ine nnebe olili nwa agwụ na agwụ wọdị m ugo lili nwa agwụ na agwụ wọdị m ugo lili nwa agwụ na agwụ ana m ogbe anyị na nọ na mmọnwụ onye jesi ozi na amịrị ọgwụ ya anya anyị ofu mmọnwụ
na bụ egwu mmọnwụ ito mmọnwụ egwu agba na ọkpọ ogwu enyi n'isi ito mmọnwụ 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 na mụ niile na akala ito mmọnwụ mmụọ obodo anyị mmụọ obodo anyị ebe menwuli iwe na mụ niile na emenwuli iwe na mụ niile na emenwuli iwe nwada ito mmọnwụ eso ndị okogwo n'ime nwuli iwe eso ndị nwanne m ugwu odogwu na-epepe na ịgbalị mmọnwụ odogwu na-epepe na ọkụ mmọnwụ onye mmụọ ọdagwọ nọ na mmọnwụ mmụọ obodo anyị ito mmọnwụ ito mmọnwụ eso ndị okogwo bụ ito mmọnwụ ito mmọnwụ ito mmọnwụ mmụọ obodo anyị ito mmọnwụ popoza nwanne m ịnọ na mmọnwụ popoza banyị nọ na mmọnwụ onye ego iso na mmọnwụ ito mmọnwụ ito mmọnwụ ito mmọnwụ sida nwanne m nọ n'ito akụta nwanne m iso n'ito mmọnwụ akụta banyị nọ na mmọnwụ jedu ọka afọ ịnọ na mmọnwụ akụta sida nọ na mmọnwụ akụta sida igbo mmọnwụ ito mmọnwụ ito mmọnwụ mmụọ obodo anyị edochi ma nwanna zụọ mmiri ego ozo mmiri ego igbo mmọnwụ mmụọ obodo anyị ito mmọnwụ ito mmọnwụ ito mmọnwụ a na-agwọ ịnọ na mmọnwụ onye ka na-agwọ nọ na mmọnwụ a na-agwọ ọ na-ele odogwu onye ka nwanne m igbo mmọnwụ a na-agwọ na-ele n'ọdụ a na-agwọ ọ na-ele ebe igi nwanne m ugwu mmọnwụ ewu chibo gị bịa ngwa ngwa ịjọ mmọnwụ egwu ebe obodo okwu ogbu ịkpa nnegwu mmọnwụ ogbu ịkpa nnegwute mmọnwụ ọmụmụ oti egwu ọgwọ ọya mme aja onwe m egwu ndebe egwu nwa abago mmọnwụ ndị be oyi ndebe egwu ọba mmọnwụ arụbụ na agwụ andị nna m na mmaghị aghọ adị nna m ọ bụ enwere ka ọ dị eto dị egwu m ka ndị eto dị iwe megbe na-egwu adị nna m ihe mere egwu nwee data n'ụwa ngawakwa n'iru adị nna m ihe mere ndị na-egwu elimụ n'iru mmadụ n'iru chukwu igoziere egwu onye jede n'ụwa ọ jete n'ụwa onye mede n'ụwa ọ dịle ya na mma arụ time ewu time ewu time onwe m ewu ekwumekume ekwumekumo Music on Gobless Records. Nebu on the beat. Chedu wa nwanne chedu wa nwanne oyiwo akụ enwere bona dị ande akụ enwere bona dị ande ogu mmọnwụ o mmọnwụ chedu wa enwere chedu wa nwanne ubi akụ enwere na nuzi wonu mmọnwụ ogu mmọnwụ ke ewu ndebe ogudo ekwu ogwe arụ obu na agụme kedali mu ndebe ego bụ ọga ọgwụgwụ mmọnwụ ndebe Joseph ịmana ndebe Joseph so na mmọnwụ n'igwe ọnụ ndebe Joseph bụ ogwu mmọnwụ anyị male ya ndebe Joseph bụ ogwu mmọnwụ anyị male ya arụ obu na agwụ Ibiago ewu
oh egwu oh egwu oh egwu oh egwu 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 bịa ngwa ngwa adị na bọdị ka ọnụ bịa ngwa ngwa na mmọnwụ na-ata igwe ka ngwu n'ọnụ m na-egwu adị na ọgbaka ka mụ na-ayọ ka ọmaka merezie ọnụkwuru ndọ nwekwu ọmaka me ọnụkwuru ndọ ya ekwu ọbụ ntụ ndị be anyị arụ ndebe dị ka ọnụ bịa ngwa ngwa ka mmọnwụ wa anama ndebe mmọnwụ galilo ya na lululi ụnọ mmọnwụ galilo ya na lụnọ n'ụwa jegwu ya mi ata onye mụ lọta wa agbaka mmọnwụ nọ n'ọgba egwu mmọnwụ ọ nọ n'ọgba egwu anyị ndebe egwuregwu ogwu anyị mgbe mụ ole ndebe egwuregwu mkpu anyị egwu mee bịa ngwa ngwa ka ndị egwuregwu nwee ka ndị ekene ndị egwu mụ egwu ka ndị egwuregwu nwee ka ndị ekene ndị egwu mụ ndị mụ na-agbasa obido ije egwu mụ emesie ya legwu wetube ego igwu a nke mana amụma egwu ndị Igbo na-emere ibe dị na-ewe egwu mgbadike tajusu nwanne m owu mmọnwụ na m ekene ego kwe n'unu kedali m itire wele obi itire nwanne m tukwu ji egwu nwanne m okike tude egwu itire wele owu mmọnwụ na-awa ama kedali m onye egwele atụwele owu nwanne m egwu ji bido n'oge gara aga nnebe egwu agarebe n'iru egwu mmọnwụ egwu atụwele owu atụo ọmụmọnwụ egwu etineba atụ igwe atụ nwanne m atụ igwe owu mmọnwụ kedali m ndubisi be ndị adụ unyo ndubisi kedali m obele nwere amụ ili elu egwu owu mmọnwụ ka ọ bụ egwu gbadike jiri edu nwanne m wazi mmadụ mmọnwụ okike wezi mụ na gị so bịa n'igwu a okike jiri edu ewezi ma na obu mmọnwụ ọnụkwuru ndụ ya egwu eluigwe ọmụmanwụ egwu ọrọbịala ije onye jiri nnaze kwele ndebe anyị nọ n'ịdọ mmọnwụ mmọnwụ walilo ya nara ube mmọnwụ walilo ya warị ka ịgharị kwanị 2024 n'eze na ya etie nnọbụ egwu anyị etieligwe egwu anyị arọnemu ka mmebi ibe dị n'egwu na mụbịala egwu mee na mụbịala ego obula egwu male marụ arabụ mọni arabụ wele ogwu dehe mụ na egwu mụ arabụ mmọnwụ kwanegwute mmọnwụ ibe chukwu wele ogwu ọdọ nna bụ eze para eze nnegwute mmọnwụ eze obu mmọnwụ ọmụmanwụ ewu tiegwu ya mi aka eze para n'eze na mụ nọ na mmọnwụ kedali m obembe high star wa nnegwute mmọnwụ obembe wele ogwu kedali m ọgalụzi ọdọ n'Igbo ọrịa odenigbo ya ngwa odenigbo bi ewu odenigbo ọgalụzi dịka ọnụ tụ nzu egwu m na mụ nọ na mmọnwụ ka idebe gwuo n'olu na mụ nọ n'ịdọ egwu mmọnwụ egwu ada Music on Globalist Records. achọ m ka njebụla egwu ka nje nwee gbuo oyi n'ọma mgbala ogwu onye ọbụla tebe onwe m ntị n'olu na mmọnwụ na-agwa Lebu on the beat. oyi na ọma mgbala ogburu nwanne ya bụrụ dị odogwu n'ụwa ahụ buru egwu ya onye na ọma mgbala onye gburu nwanne ya bụrụ odogwu n'ụwa ahụ ka iweli na ebe dese n'ala ka iwelu na mma dese n'ala
tigbu ụzọ ogbo na ọ na-ewu ozi ka ikpokọta n'ụwa anyị ọnụ n'ụwa ahụ ka ọ dịkwa mma amụma egwu ndị Igbo na gwu na-egwu ene n'ụwa ahụ udo kwuru nwanne enye eno ọ bụ odi odogwu anamụ niile ọmụbala n'oyi onye gburu nwanne ya bụrụ odogwu Anambra steeti onye gburu nwanne ya bụrụ odogwu n'ụwa ahụ Igbo bụ Igbo onye gburu nwanne ya bụrụ odogwu onye ọbụla malụ nwanne ya ibe na-ese dedu ụwa mgbabagwu unu nwanne dị ya na arụ ogwu agụ mee arụ ogwu togute ịbịago ngwa ngwa ọbịa m n'uche ngwo onwe m egwu ekpedike John nwanne m tonu nwa agwa ọlụ the property nnegwu mmanwụ the property nnegwu mmanwụ tokpowu mmanwụ egwu anyị property nwamụ agwa ọlụ ikwu nwe na-aga n'iru ọgbanye ikpelie tinekpe ya eme ụdị otu ahụ tonu nwa agwa ọlụ aka edegbe ọgọgọwu mmanwụ kedali m odidi mone odogwu mone egwu ejine na bụ na-emete mma eneta ya lukede bi elu eneta ya lukede mmụọ eneta ya lukede me nwanne onye zuru oke n'omume egwuregwu ndebe egwuregwu ebe ọ dị iji mone ndebe egwuregwu ogwe odogwu mone egwu mmọnwụ egwu agbụgba egwu ndị gbagwago egwu ma kwụsịbe dị n'egwu okike tiredu ọmọgbala tigo mmọnwụ okike tiredu ọmọgbala tigo owu mmọnwụ ka ọ bụ ọmọgbala tingi ka mmọnwụ waru gama na ndebe egwu wee togo egwu ndebe egwu na-ejere ebe n'ụwa ọmọmbalake mmiri mmanụ ga-asawe arụ ebe gwụkwa gị onye bịara ụwa ome aka alake nne n'ụwa ọba dị n'ike ụwa dịkwa n'igirigiri na-agwụ egwu igbe n'ụlọ odili agbali nwoke bụ obi enye igbe n'ụlọ odili agbali nwoke bụ obi enye n'ọrụ ametiti odogwu n'ala nnọọ agbali nwoke si ama n'obi anya nwere ike gwe dị nna n'ime egwuregwu etikpọrọ ebe n'ụwa ahụ n'ime egwuregwu ogwu anya egwu gboo ọrịa na-eze ụmụ Igbo tupu ya rie egwu na-ese na mmeji egwu ka ndị ekene ndị egwu niile asị m nke onye jiri na eze kwelie na anyị nọ na mmanwụ ndị egwu niile nọ na mmanwụ ka ndị bụrụ na-ekene ka ndị ekene n'ochie nnoche etumudenze okwu agụ etumudenze ya mmiri eze egwu na ekenele owu mmanwụ ọgbaka igbo nwere egwu ọmụgbara na-atụgbe egwu ọ bụ n'utilu n'ụzọ egwelio na mmanwụ na-agba ka ewu ama arụ obu na-agụme ka ndị ekele tụrụ oso chuma n'oso ogidi ka ndị eke na-etu n'nso tuma n'nso ogidi ọnụ mmanwụ na mụ niile ọ bụrụ sọ ọnụ mmanwụ na mụ niile ibugwu ọnụ mmanwụ Igbo niile na ịwụ ndị akwetegwuo ogidi nwabaka onye mere nna bụ Ikenye ọgala ndị egwu na m ekeleli n'ebe ịnọ na anyị niile nọsị na mmanwụ owu mmanwụ n'osotu ma owu mmanwụ ka ndị be niile igbe wuli ma eze ka ndị
ekele Benadison eze nwaọrụ Benadi oti ewu eze nwaọrụ eze nwa bụ nwa mụlamụ ya eto nwa etogokwu eze nwa bụ n'eze deti ya dị mma eti adịgokwula anyị na mma eze nwa ọbụ ha dịgo mma na enụwa nwunye egwula onye kweli n'ụwa nwa tinye egweli onye tiri na eze kweli Benadison dị owu mmọnwụ arụ obu na-agụme ndị egwu ndị ọzọ ka onye tiri na eze kweli nni ka ịgbaba kwada ka ị na-ebi enu anyị na ndụ isi ọnwa ka mụ na-agọlụ ndị egwu ọnwa ike ya hụrụzi anya maka na esemokwu oyoyo nne m nọ na mmụọ debile obi ọrọbịa Lidia ọradaeze mmụ igbo ịgbalụgo na esemokwu oyoyo bụ mmọnwụ mana esemokwu nọdelụwa nabazia mmụọ ọ bụrụ akala akọ omelitie esemokwu oyoyo mkpụrụ obi gị zo ike na nnọkwa na mụ na-agwụ arụ ka ndị egwuregwu ka ndị okene my own self na bụ obu mmanwụ ya mi ata otiegwu ya mi ata amụma egwu ndị Igbo agwụwa ga egwu egwudela egwu na anamụ egwudela egwu na oyi na ọma mbala nke onye mmiri ọkwa ike ọ bụ mụ meli ụdị otu ahụ Igbo onye meli na ike arọ nneme ka ndị egwuregwu ka ndị okene ma ebu enjinia na-ebu ebe ọ na-eme mme anyị nọ na Gobeli Studios n'ebe ebe ọ na-eme mme Gobeli Records ebe a na-alụ egwu dị mma na-ekwu onye bụ onye na mugbo nọ n'enyi n'ụwa nwadịbụ nwanne onye bụ onye na mugbo nọ n'enyi na-ebu bụ owu mmanwụ onye mmụọ eze ị na-alụsikwa ọrụ ike n'ụwa nwa ọdịkwa na ịmara iwe ahụ ihe emegbu nke ọ dị m mma ma egwuolie ndị ọzọ maka na ebe nweta ka emeli ibi enye obi ya adị ya mma n'ụwa nwa ebe nweta ka emeli ibi enye obi ya adị ya mma anyị nebezi akala aka anyị sobezie onye ọbụ na-esobe akala aka anya maka na onye bịala ụwa nwere ibe o ji bịa ụwa onye bịala ụwa ya emelila akala aka enye n'ụwa nwa egwu amalise ndị be anyị egwu onye gba n'ọgbọgwụ enye n'iso wee egwu mmọnwụ ka ọ bụ ndị be egwuregwu ogwu anya ka ije maju egwu anyị na-agba dịka ọ ka ije maju egwu anyị na-agba dịka onye nwere ka o ji eme ọgụ onye nwere ka o ji eche ọdị ọgụ onye nwere ka o ji eche ọdị egwu m ka ndị eche ọdị egwu m bụ nataliti ka ọ bụ anyị na-agba dịka n'ebe egwu nwe gabakwa mba anyị na-agba dịka n'ebe egwu nwe gabakwa mba robu na nne nwaji mee asalugo mee ọmụma asarụ ndị nwaanyị n'ọmụ a na-agwa kede mmanwụ arobu na nwụmụ arobu tobudo n'egwu mmanwụ arobu tobudo ịbịalugo n'ibe nọ ndị ejibe bụ dịka ọnụ bịa nne egwu eji mmemme egwu eji mee egwu ndị eji mee unabiago nno n'ime egwuregwu ekpe n'ụwa ahụ ka iwu egwu anyị maka na egwu onye gba n'ọgbọgwụ enye n'isi wee egwu mmọnwụ egwu amalise ndị be egwuregwu
makana ibe malo na aweli ewu tipo ewu time ezumezu ngakwan makana ibe na du egwu weri go kwe ninna baba kerobo baba ke ka ega kwa niru ai kanje bulegu kanje kana wanlebe waya mulo tawa baka ima imobu go wanlebe wata ka madu kale gwowe wata na keni wata na keni waya mulo tawa wowu mongo obu kande kana yego bodika gatugo otelemma agatugo otelemma bi uduguna kewa otelemma oye mulata kwa baka omo na yeke enego unu otelemma big waya mulata wa baga izo no umma ibu wo umma ego mani gatuno so ehu wikebu etuno nzikemu iduma leke mo bajugwu no nso etuno nzikemu na za kwalite lava igwe go na ba ogala lulu no de very lille igwe go ogiga tro so we can omonwu ewo na ya malobo da mago ulu igwe go wala obo mongo obu ngwa na mo na dai ka ngwo owu adebule ba ka nje ke likonso ikoso one to the wako ikonso I no le domo ikoso so no umma ikoso bo umma we ni ba gure gwo we egwa gala kama na ndu mukele irubundo azu obulon amuma guni bo onye me atai won ko se bu umma Simi no Osimi go die, Osimi go die, one day be that sent, one day be that one man. La Lord, Abu Walije, Abu Napele, never good up what to They book on the beat. Music on Globalist Records. Oh yeah, this was in Amanoku. Osesiga ese na nilo oye na kwasele bani idomu one year, Oburodogu, Oye Bulu 1 year, Oburodogu, 1 year, Sioburodogu, 1 year, Oburodogu, Oya to 1 year, Oburodogu, only 1 year, Oburodogu, Abamaro, Abamu,
agba mmọrọ kwa agba mmọnwụ mụ na mmadụ na-aba nọ n'egwu mmụọ obodo anyị kara ịjọ na mụ niile na kara ịjọ mmụọ obodo anyị kara mmọnwụ ana mụ niile na-akụ na mmọnwụ ana mụ niile na-akụ na mmọnwụ na mụ niile baso na mmọnwụ mmụọ obodo anyị kara ịjọ mmọnwụ onye jesi ozi na mmiri ọkụ anya ịjọ mmọnwụ ịjọ mmọnwụ kwa ịjọ mmọnwụ ịjọ mmọnwụ ịjọ mmọnwụ kwa ege akodo ụbọmụ ịjọ mmọnwụ ịjọ mmọnwụ kwa egwu agado ụbọmụ egwu agado ụbọmụ ka m na-agwuo oti ịgbọkwa onye m na-ata na mụ ịjọ mmọnwụ onye nwere obi o mee iwe onye nwere obi ịjọ mmọnwụ anụ nwere obi o jela agwụ osi ndị obodo anyị wa nọ na mmọnwụ ala dị na nta to so na mmọnwụ ike me nwoke chọ ọpụkwa mmọnwụ odumodu nwanne m iso na mmọnwụ anụ na-eli anụ n'ọsọ mmọnwụ na mụ niile na akala ịjọ esondo dalọ nwanna achọ dalọ nwanna toso mmọnwụ mmọnwụ bụ oji iso na mmọnwụ mmụọ obodo anyị na-anọ n'ịjọ mmọnwụ ụmụnya na onye nwe egwu iso na mmọnwụ ụgbaka igbo nwanne m iso na mmọnwụ ụgbaka igbo bụ anyị nọ ụgbaka igbo nwanne m nọ na mmọnwụ onye jesi oji na mmiri ọkụ anya na mụ niile na akala ịjọ mmọnwụ the westa nwa mama bụrụ mmọnwụ the westa nwa mama oboro mmọnwụ the westa nwa mama bụrụ mmọnwụ the westa nwa mama oboro mmọnwụ the westa nwa mama bụrụ mmọnwụ mụ na mmadụ na ọnụ n'egwu mmụọ obodo anyị kara ịjọ mmọnwụ mmụọ obodo anyị na-anọ na mmọnwụ mmụọ obodo anyị kara ịjọ mmọnwụ na mụ niile na akala ịjọ Music on Goblis Records. Tomorrow egwu esimodo nwele nwayọ engineer nwele nwayọ ayị ka mmụọ warị ada agbasigo daalụ ni o Lebu on the beat. nne m okoko bịale nne m igiliga bụ bọọlụ enyibe ka ọtọ nne m igiliga bụ bụga enyibe ka ọtọ ka ngwọ ka nna ndị be nnọ ine ọrụzi amala bụ egwu mụ amala ọgwa nna bụ egwu mụ ntiwezie egwu nne m ọrụzi amala bụ iji ọgwa nna bụ egwu mụ oyi maka na otu m na uche mbụlụ egwuli egwu ọ bụla egwu nne m otu m na uche nne egwu ọnụ m egwu ọ bụla egwu nwa nwanne m egwu ndagbete mmadụ igbete mmụọ n'ụlọ ndị be anyị nne m nnebe egwu ndị ayọta timewe ọma ka ọ gbajuo dọlụ nwa nnebe egwu ndị enye ọra na eze obi anwụle onye ọbụla n'ọlụ mma n'ibe ọnọ egwe nnebe egwu ajesi ozi ọma ọnwa n'aka ka na ngwuribe agwụ egwu na-etile nne nna m ani igwe anyị na-ama dịka oge bịa ngwa ngwa anyị na-amụ onye jelido na ruo ụnọ anyị na-amụ ego nne nna bụ isi nweze a na-ata
atọ dị na mba tata anyị mele anyị magbuo olu oyi anyị na-ama onye mere bọọlụ n'egwu ya anyị na-amụ onye mekwere bọọlụ n'egwu oyi ma ndị mere ndị na-etili oke egwu m anyị na-ama ọgwa mmadụ ga-eji kalịsịa ndị egwu ya egwu anigwe na-eke ịtụọ nzu egwu kwali ndebe egwu ejeke naanị kwamibe ejeke naanị anyị na-elumana m ndụ ndị na-eje mba onye jesie obulu ike nata anyị emego mgbe anamụ ndị na-eje mba ka bajesie ba nata wee bulu ike nata ndị na-alụ ọlụ na-alụ ọlụ ugbo balụsịa balụta ibe dị mma ebe ndị na-ebe anọ naba na-eme ọbụma ndị be anyị n'ebe anyị ana m ọha onye me ibe ma ibe mekwenye ya anyị na-amụ onye na-amụjela akwụkwọ na agba ojesi akwụkwọ ọbụ osi akwụkwọ ọ na-alụ ụlọ n'ọlụgwuo mma anyị na-ama dịka n'ụwa ya emewe n'anyị anyị na-ama dịka ngịga agwa n'iru anaghị gbado mmụọ na m ọgwa anya ọkụkụ na-eche akwụ ya na echebe anyị ka ichekwuriche dị etiti akwụ mgbe a na-atarị atachatanụ anyị na-ama n'ebe egwu ndị Eliọt maka na onye na-amụ ebe niile ọ bụ na ịnọ tata ekwesịrị ihe na-Eliọt ebe otite nna m nke inwere ike na maka ihe o meli erikekwe nne nne m egwu na-ekwu okwu ya nne m egwu na-egwu n'okwu ya nne egwu eji agba otite nna m ikolugo nso anyị gbaba ya gbaba otite nna m odezi oge ndị nna m ji awa hazi baji ekene chukwu mabịa ma na nne nna m maka iwe na-emelibe ọ dị nkwesị ọ dịkwuo nkwesị ndị be anyị ine agbabila na-esu ọkụ ka ije kene ụmụnna m ndị nọ na mba dị n'iche n'iche kawa n'ugbo olonu anyị ụmụnna m ndị nọ n'Eshia n'ezie na mbekenu unu tuwisawa mama onye mmegha amụma egwu ndị gbanọrụgo n'okwu egwu ka ngwụwa arọ mụnwa ndị nọ n'Europe ka onye jiri nnazi ekweli n'ibe ọnọ abịa otita nna m ụmụnna m ndị nọ n'Europe ka onye jiri ka oze ekweli ndị nọ n'Afrịka onye jiri nnazi ekweli ndị nọ n'Amerika North America South America na all the whole continent of the world anyị si ka onye jiri nnazi ekweli abịa otita nna m to you ka ịnụ nwale na ntị egwe nne m egwu na-akpọtụrụ ebe oti m n'uche ngwuo n'ọnụ m igbu mmụọ ka ndị nwe ọbụla egwu nwe ka ndị kene ụmụnna m ụmụnna m
ike na nweze adịfu na mba ewu mgbe dịka ụba ka nweze bilo ụba si na chi egwu chi a ị na-anụ ka mụ na-agwụrịgba oke egwu egwu chi a ị na-anụ ka mụ na-agwụrịgba oke egwu na-achụ nwanna ma ọgwụma n'ibe ebe nọ onye na-achị ọra ode bụ oke ma tata egwu chi a ụba ka nweze bilo ụba si na chi na nzigbo onu mmọnwụ nne m egwu na-ekwu ogwe egwe nne m egwu nwe na-egwuru egwu ogwe ka ije ka nne mmadụ nne bụ obere nwa tinyela ego na hazi ọdịnazi melibe dị n'ego oyibo orobodo magbuo olu nwoke nwa Silas mmadụke Silas Okeke etigbusie nwa awọ egwe nwere ma ogbetọ nzu egwu matụ abụmụrụ Chibuike ọgwa na bụ Chibu King mmadụke Silas mmadụ kele egwu nwanne m odogwu na UAE ịgbasiri ike ma mgbasi ike nna aka mma nwoke nwe Silas na-ebu Silas Okeke ọgala were obi sale sale ọgala ị na-anụzikwa onu egwu m nwoke nwe Silas mmadụ kejeje ụwa anyị bulie obodo n'ugwu olu na anyị nọ na mmanwụ egwu anyị mgbadike Silas ibe nwoke melin werigo wee nne and egwu na ya libi etigbusie nwa awọ Silas Okeke etigbusie nwa awọ nke izizi na igwe etigbusie nwa awọ dubere nke izizi na na odogwu na mekinego ndị o ka ndị nwe ọbụla egwu aka ndị ekene Mr. Ademomoni idumana ka mụrụ mmụọ na aghọ Ademomoni na nụzigbo ndụ egwu nwa n'ebe egwu egwu bi obi anyị tiri egwu n'oge gara aga anyị na-ayọ Chukwu wele ma Chukwu edegokwa ewele anyị golibezie n'ebe anyị nọ maka na ekele Chukwu na ka o mele ome ọzọ ine abụghị egwuregwu ka ekene ya ogwu ewu nọ egbugbuo ndị be anyị Ademomoni olu ọza gị na alụlụchi gị azamani na nụzigbo onu mmanwụ ewu mgbadike danụ nwanne eke ọba tenten danụ nwanne eke ọba maka na danụ nwanne eke na-egwuela egwu ndị egwugwu olu n'uche okike delu ọgbani Twista nwa mama Twista gbadokwa anya na egwu gị n'azụ n'egwu oyi biko kenelu m Dakanda eze nwanyị Dakanda eze nwanyị na bụ Chibiko na Kole odogwu na Zambia azamanụ na Zambia ọgbanwere obi na nzugbo onu egwu ọgbanwere obi egwu eji ete mmadụ tete mmanụla ka ibu tieli ga-arụ egwu eji agba otita na mụ ka ibu bịa ebe gị ịtụọ nzu egwu ọgbanwere ibe na nuka mụ na-agwụrụ ibe egwu Salem ka na-emezi ihe ahụ ana m eme Salem oyi waba maka na Salem ka na-emeziri timame waba maka na Salem ka na-emeziri tim Salem na-ejukwe n'ime ahụ akọluo na-eze ọya anyị yọrọ Chukwu ọba tenten olu ọza ya na-ejuga ahụ megwu olu gị mkpa Salem
tumawa megwolu mu mba obaka na golu gi wawu wati mu nuje gwo nonu mu nonna bu tenten ki inu gwolu ya wele gwa wana kene odogun wanne mu ya bu chilo so ka fu kendo listi ko ni ruan odogun na UAE mwade yawo kike kendo alle kendo listi okike kendo na nuzi wodu egwu boyi odogun na UAE onye gbadanya n'ụwa ọgbasie ike ma mgbasi ike bụ na kasị agasị ndị be anyị onye gbasiri ike bụ onye ji ego ma onye ji ego ji pawa onye ji ego ji mba ana m egwu egwu kendolistik na nuzigbo olu egwu amụma egwu ndị Igbo egwu ego ndị wetim n'ute mkpuo nọ n'ụmụ kendo na nuzigbo olu mmanwụ Peter Piro nwanne m abi na nuzi wanu egwu oyi Peter Piro nwanne zubi ike zubi okike zubi na nuzi wanu egwu nwanne egwu dike molo kedolistik na molo na wa nwanne nne m nwanne otu na ozu arụ kendo onye na-agba mbọ jisie ike na nweze adeburo na mba onye jesie na ọya na lulilu nọ oweke mụ na-aga olu unu ina oweke mụ na-aga ọkwa ndị be anyị werezie n'ụka rịrị ọnụ ndị be nne m egwu na-ekwu ogwe ka anyị jee kene mmadụ n'ebodogu mmadụ oke mmọnwụ ejukwu ese ụdọba nha iduma neke mmụọ ọgwa chukwese nwere obi mmadụ kele egwu ogwe chukwese ụdọba odogwu na UAE ị na-enu ka mụ na agwụribe egwu magụ chukwese ụdọba nwanyị mụlọ ọgbatọ nzu egwu mmadụ egwu kpọrọ m gbooyi ka nwara azamana ụwa n'aka ọbụ biko ga-eneli m Pablo dogwu ego Pablo bụ onye azamana ụwa shoplog azamana ụwa Pablo wadazi nena titi ka nwara unu ịtọ na-emete mma chukwese ụdọba karịa elile n'ụwa ntụwa gị chukwese nwere eli onwere kwasi na nuzigbo olu egwu etemụrụla si n'ụtụtụ otile egwu m makara na bụ egwu malụmarụ n'ọhịa iburu ụgwọ mme anyị ka nọ na mmanwụ egwu anyị egwu mgbadiko egwu chukwu a na-ekwe eze nwoke nwe egwucha na-ekwe eze gakwa nye ka gị na-azalitie n'aba ezega gweneka gị na-aza lichi gị n'aba onye ọcha bịala ụwa n'oti na nuzigbo olu egwu ogbenye na ụdamaka na nuka mụ na-ekwu okwu ụdamaka malegama ọbụlibi meli mgbava gị ezega gbazili ka mmasị ka nna aka mma onye kwuchi ezega kedeli meji nwanyị gị n'ibe ọnọ evidence na nuzigbo olu egwu evidence kilie m na-egwu oyi ọgwụ ihe ọrọla mme ebe ọ bụ gozi ejenu nwada mme ata ikwu negide na mme ata anyị magwu olu okike evidence ị na-enu ka
oke egwu kedu maka mgbe dịka Chidozie John agba onye mmisi iti Chidozie John nwanne agba onye mmisi iti egwu eji agba otita na m ega na-etiribe ndị be anyị n'ebe egwu ka eji ekene unu ụmụnna m niile ndị nọ na UAE United Arab Emirates ọwaba ka anyị na-etile egwu anyị egwu mgbadika uderike egwu Shimone egwu mgbadika uderike egwu Shimone onye ọrụ m ogbetu nzu egwu m Shimone onye ọrụ m ogbetu nzu egwu ma atụ oyi anyị wee na-ekene Chiedu mmadụ kọrọ aka Chiedu CP ya bụ nwanne Central Bank ụmụana m na India ewu mgbe dịka Chinedu mmadụ kọrọ Edu CP ị na-anụ ka mụ na-abụrịba oke egwu etete m n'ụlọ nsị na-eze etile egwu m nnabụ ewu amaga ọmụ Edu CP bito gị nọsie ike maka na onye bụ onye na m mgbawazi unu ebe nni nọ o kwesịrị ka ọ nọsie ike maka na anyị nwere nnukwu tiwa ọdịbe anyị nnukwu tiba ọrụ na-abanye ana m anyị nwere ibe na nụka m na-akpọtụrụ ebe nwa anyị dịka onye deli mgbe olu ibia anyị nwere ọkalịsịala anyị maka na onye na mmadụ ewuro na mba ma ịmala na ọbụma ndị be anyị enwe dịka Akachukwu steeti Money odogwu nwanne m ụmụdọra kizi eji enu gị steeti na nuzikwa olu egwu m steeti Money tuwistewa mama egwu m ka ndị ebi obi gị maka na nne m egwu ka na-etila nị ka ọbịa ka ọnụ ọnụ anyị n'ebe anyị nọ ọgwa nne bụ ọnụ ndị eti egwu Igbo ndị si egwu Igbo ntị egwu Igbo ka mbụ wee bịa gwuo n'egwu ndị be anyị maka na onye na-eme okibe ya elu ụlọ ndị be anyị onye na-eme okibe ya elugwe n'ụlọ maka na elu n'ụlọ agbado wee pụtawazịa n'ọgbọ ngwuhi egwu ndị be anyị na-agba dịka ọ dịka ngakwa iru bụ ọlụ ọgbazụ nọ nna bụ ọnwụ ndị be anyị iru ka iwe dị anyị na-agba dịka ọ dị n'ụwa ngwọ ka ngwọcha ngwọ koro n'onu anyị na-agba dịka ọ dị n'ụwa ngwọ ka ngwọcha ngwọ kọrọ n'onu n'ebe ibe na ayọ n'aka ndị egwuregwu m bịa ewu ti m anyị nọ n'egwu anyị wee na-ekene ego mbutu ụmụana m na UAE na-abụ nwanne abụọ Idris odogwu na emekene ego ndị ewu ego mbute nwere obi ego mbute dịka ego lukwe mma aka ego mbute ụmụana m na UAE United Arab Emirates ego mbute mmadụ kele ekwu ogwe nwanne abụọ Ibis mana nwanne etu na-agwa otu arụ nwanne m ibe na sande n'ụwa gwụya gị nne nwanne
izuzu ụlọ nzuki ka o tieli gị nne n'ọkụ kọrọ mmadụ n'iwe ọnụ gị odogwu na m dịka ọha na igosi ego ọhụma odogwu na m dịka ọtịta n'ọtata nne bụ olu gị ọma otita na m weteteli gị ọma nwanne m nwoke m na-agọlụ gị n'ebe nọ timo dịka bụ igodogwu nwanne m nwoke nwa abọghị peace abọghị peace nwoke nwa abọghị na nụzi wodu egwu money machine ị na-anụ ka mụ na-etiri ebe egwu ete m n'ụla si n'ụtụtụ tiri egwu m napụ egwu ma gọọ m agbaghị peace dịka oge tụọ nzu egwu ende egwu etebụ n'ụla n'ebe nọ ka ije ga na-egbe dịka Innocent sa white iduma na-eke mụrụ obere nwa na-awọ maka na ndị mụlọ bụ na-ebere mbe tata badesi na-egwute Innocent sa white ị na-anụ ka mụ na-akwụ oke egwu ete m n'ụla si n'ụtụtụ otile egwu m nnabụ egwu amagọ m anyị na-agbụrụ ibe egwu ahụ nne m okoko ka obi a ngwa ngwa ụmụnne m ndị nọ na UAE dịka nke onye chiri na nze kwela ọzọ gwa na mmadụ erike nwanne onye eloteli nọdụ mma onye na-elotere okwu nọdụ mma na ibe adịgo mma ebe nne nọ mgbe ndị bụrụ onye na mụ ndị be anyị ka ngwa kwunu egwu atụkwa na gị maka na nweze a na-ewuro na mba maka na onye deli mba bụ odesie ọ na-alụ ụlọ anyị nwere ọdịnibe anyị maka na nwa na m ekwugo ogwe ndị be anyị nwa na m ekwulusigo maka na ha agbatagokwa n'ego ikwu a na emume na ike na-atụ ụwa bụ ego ine onye ji ego ji mba na-egwu egwu nwoke tụwakwa ego nwaanyị tụwakwa ego maka ịgbata ego n'ụwa ịma n'ụwa n'ụzọ nnebe anyị egwu nne m egwu na-egwuru ebe maka na mụ mara ibe mmekpa egwu ka egwu na achọ m ka egwu na mba egwu ezi ọna mbe tiwe ezi egwu n'ezie nọdụ ogbo ma nne m oyibo mara na-egbe awelie egwu gba awele m Subscribe to Faith More TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.